Igbezukotarano, Igbezukotarano, UGWUMBA Panigarano, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Paniela, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Panigarano, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Paniela, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Panigarano, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Paniela, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Panigarano, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Paniela, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Panigarano, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Paniela, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Panigarano, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Paniela, Wagandi Igberukwalano, Igbezukotarano, UGWUMBA Panigarano, Wagandi.
ụmụafọ Igbo daalụ nụ anyị ekene ọ bụrụ na ihe a bụ izizi ị na-esonyere anyị ihe a bụ Ugwumba TV. Ugwumba TV bụ ebe ahụ anyị na-emepụtara ụnụ ejirimara Igbo dịka ụnụ ma na ọ na-adị na mbụ, ndị na-esonyere anyị na YouTube, ndị na-esonyere anyị na Facebook ugbu a. Nke tọrọbịa tii bụ ndị na-esonyere anyị na nke kachasị nke bụ TSTV. Ọ bụrụ na ị gaa na TSTV ugbu a, Ugwumba TV nọ na channel 280. Anyị na-asị biko ebe ọ bụla esonyere anyị na ụwa dum gba gburugburu, biko ka anyị nọrịtụ tata bụ ka anyị nwee tụnyetụ unu azụ, ka anyị gwata unu etu anyị si chọọ ka anyị na-ahazi ya bụ ihe, maka na ọnọdụ anyị Igbo na ugbu a gosiri na onye ọbụla ga-atinye aka ka eme ya ọfụma. Ọ bụrụ na enwe ndị kwum enwe ndị mem, maka na enwe ndị na-aja ọgụ nwee ndị na-aga ya bụ ọgụ. N'Ugwumba TV unu mara na ihe anyị na-eme bụ ịkwalite ihe gbasara ndị Igbo, etu ọbụla o si gbasa ndị Igbo, etu ọbụla o si metụta ndị Igbo, anyị na-eme ka anyị kwalite ya ọfụma. Ya mere n'ụbọchị tata ana m asị ka ihe ọma mere onye mere ibie. Ọ bụrụ na ị na-esonyere anyị biko ka anyị gaa n'ihu. Enwere ofu ihe anyị chọrọ imetụ ọnụ n'ụbọchị tata. Ọ bụrụ na anyị metụ ihe ahụ ọnụ, atụpetụ ya unu azụ, anyị na-atụ anya na unu ga-akpọ anyị n'ekwentị, anyị na-atụ anya na unu ga-ezitere anyị ozi dịka unu furu ọ na-agafe. Ọ bụrụ na enwere onye o metụtara n'obi, enwere ajụjụ ị chọrọ ịjụ, enwere ihe ị chọrọ ka anyị na-atinye ọnụ n'Ugwumba, biko ịkpọ anyị n'ekwentị. Ọ bụkwana na nke WhatsApp, ị gaa na nke WhatsApp, email anyị dịkwa ebe ahụ bụ ugwumbaontv@gmail.com. Igbo Bigbo daalụ na afọ mbụ Mike Onobu, ọ bụ nwa bụ onye isi ọkanga, ọnwa m onye isi n'Ugwumba TV, onye nkwupụta okwu oji ọnụ. N'ụbọchị tata enwesị ka anyị gbapụ ya ọsọ. Ịma na ọnọdụ Igbo ugbu a nwere etu ọ dị, mere na ọtụtụ ndị mmadụ, ndị niile nọ n'ala Igbo ụnyaahụ bụ Mọnde, enwepụtara na onye ọbụla apụ na apụ, onye ọbụla eje n'ebe ọbụla, emechaa anyị ga-atinye ọnụ. Mana tupu emewe nke a, gịnị butere anyị nwa ibidokwe kwuo okwu Biafra ọzọ? Maka ama m na ọtụtụ afọ gara aga, tupu onye dịka Chief Ralph Wazuike ebido kwuo okwu maka Biafra, enweretara ihe mere ede o ji bee nwee ya. Mere ọ bụrụ na ịfụ ebe nwata na-eti mkpu na-arụ aka, ọ bụrụ na nne ya anọghị, nna ya nọ ebe ahụ, gịnị mere ụfọdụ n'ime anyị ji wee chefuo, ọkachasị ndị okenye wee chefuo afụfụ niile a tara mgbe ahụ, nsogbu niile e nwere mgbe ahụ, wee kwuo okwu Biafra ọzọ? Ọ ga-abụ na ya amụtaghị ihe ka e nwere ihe merụnụ? Anyị na otu onye Igbo ji biri, onye a maara dịka onye ejije, Ọsọfịa Nwezigbo, anyị na ya ga-anọrị ka ọ tinyetụ ọnụ n'ihe gbasara ya bụ okwu Biafra. Maka na ya bụ Biafra na-ada, ọtụtụ ndị mmadụ ekwuo na ọka ha mma anyị nwaanyị nọrọ na Naịjirịa, mana erugidezi enweziri mgbe ọkachasị kemgbe onye ọchịchị nke a pụtara, ọ dịzị ka ga-asị na akwanyere ya bụ ihe ọkụ. Ọ bụghị onye kwuo eziokwu eburu baisikụl ya, onye ọ bụrụ na nkwu eziokwu baisikụl ma ama mfu. Ọchịchị nke a nọ n'ime kịta na meziri, ọ dịzị ka ga-asị mba, eji ndụ eme gịnị, kama ọ ga-adịkwa ihe na ọ bụrụ na anyị hụzi ike adịnụ na ya. Mere tupu atinye m okwu ọnụ ma nke mere nyaahụ ma ọtụtụ ihe ndị ọzọ niile, achọrọ m ka m kpọbata Ọsọfịa Nwezigbo nke m onwo ka ọ tinye ọnụ n'ihe a bụ okwu Biafra. Ọ bụrụ na o mechaa ya, aga m na-achitakwa azụ. Otu na onye unu ya nọ n'ọnụ n'ụbọchị tata bụ Mike Onobu. Ihe a bụ Ugwumba. Ugwumba bụ Ugwumba. Ngwa ka anyị gaa napụta. Ife dị n'ife Biafra anụnwa bụ mmegbu bụ ife kpatara ya. O nwere onye aka ekwutebe okwu Biafra ma ọ bụ na ọ bụrụ mmegbu. Anyị nụchara agha, nụsị agha nachite azụ. Otu a Naịjirịa, ife nnọkọta anyị nọkọtara na Naịjirịa nụnwa, ma omenala dị iche iche, ma ụka ndị na-eje dị iche iche, na-enye anyị ezigbo onyinye n'iru ndị mba ụwa. Mana mmanji maka ya wee sị anyị nọziala etelu ugbo etelu mmanụ, ọ bụ imi ọ bụ ụkwara gụnọla ebe ị nọ. O nwere ka anyị atụ emegbube gị ịgwa ikwuo mbọ kwuo ebo kwuo atọ, ọ bụ na emerebe na ahụ isi biko na kama ya ka ị nọ ọla onwe gị ya na ife anyị nava azụ. Ọ bụ na taa ka bụ gboo ikpokọta anyị ọnụ, ife a na-asị ka a hazie enidere nhazi restructure.
onwego nke Jonathan Famelo nya bụ nke ikpeazụ mana onwego nke emebere ma mgbe Obasanjo erika ọ na-abịa emecha anya atụghị ya n'azụ emecha anya atụghị ya n'azụ. Kedu ndị na-achọrọ ka anyị bikọ ọnụ si weta ife a ewetacha ife a niile edelu na kọmiti esetụlụ atụnebie tụneche anya ife dị na ya bụ ọ bụgodu na ụmụnna na ife na-eme ụdị anyị kwute ka anyị esi wee kee azụ n'ụwa na azụ a na onu anụ na onye mere nke a na-ata onu anụ onye mere nke a ya ata nkwana ya onye ọbụla mmalụ nke ya mana nke ịpụta azụ mba na o nwere ife anyị ekwu maka na ife ngwa mme nya na ana m adọ ndị na-achị anyị achị aka na ntị maka ife a na-eku mụ na onwe m alọgwọ nri ya ife a na-eku o nwere onye ya gbanarị ya okue ka ọ ya esi wee ko onye asị na anọ n'enu ifu ka egbuori ya n'ana osisi ahụ nọ n'enu ada a sị egbebelu ugobelu nke si ibi na ebe nkụkwa ya mụnwa sikwa egbebelu ugobelu nke si ibi ebe na osisi ọ nọ na ya daa ka ọfụ ka o si ada efebe ebeghị ebe ya na mmegbu bụ ife kpatara eji zọba Biafra. Onye nụrụ agha onye fụrụ agha amansịghị ka ejekwa n'ụba agha ọzọ mana nwe ka anyị esi megbute kete since ha nụchara agha enwetalụ reconstruction reconciliation and rehabilitation feta oke nwere nke m fụrụ ife niile dakpọrọ oge anyị kapelu mpe tupu anụba agha emebichiri n'agha onwere nke anyị ka si oke na-emekwa onwere nke emekwara onwere onye ga na ife niile a na-ewo n'ọrụ ndị n'isi nche obodo Naijiria onwere onye Igbo na ya nya na-akpazi ka anyị esi wee chee Naijiria ndị Igbo anyị afụ ndị Igbo ọ bụrụ nke nwa na ebe anyị asị na ife a bụ mmegbu ọnụ ya elughị n'okwu na ụmụnna onye ọbụla na-ekwu okwu onwere onye anyị asị ka akpuchi ọnụ nya ọ bụ na fa efere aka n'anya o nwere ndị nụlụ ọgụ ka anyị nọkodo ọnụ na Naijiria ụfọdụ ndị a nụlụ ọgụ ka anyị nọkodo ọnụ na Naijiria nọ n'ini anya mmiri ya agbafa ma ụfọdụ ndị a nava asị na ya akwatu Naijiria onye ọbụla debere onwe ọ bụrụ fa nwa kwakọrọ Naijiria ọnụ eziokwu na anyị asị na o nwere ka esi wee weta nnu na mmiri na mmanụ kpọkọ ya ọnụ mana afọ mmiri na mmanụ abịago nọkọ ọnụ ọbaba uru nya na ife o tere aka alụbala apịkwabala ofu onye nọkata keta ọsị mba na ihe kwọrọzi na ihe etisa anya ọ bụrụ na ndị afibere Naijiria gbafa nkịtị fameve afa na-eme ọ ya dị Naijiria njọ n'uche nke m bụ na ụbọchị kadị fi mekwata ife a na-akwado mmiri a na-akwado izu ọ bụrụ na akpọkọ dị anyị bịa ka anyị gbaa izu ka ama ka anyị esi wee mee ife a ma na anyị azọta ya mana fasị na olu nke asị ka acha nsịghị onye ọbụla nataba o nwere ife ikwutela a na-ajụ ajụjụ ịjụrụ akụruo ụlọ ọ dị nka ndị Igbo amatabago ife akụruo ụlọ maka agha nke izizi emekafa ife onye nataja ife na o nwere ebe ya anọ nwere ebe ya onye nke lụrụ nwa obere ụlọ onye ọbụla na-azọ ịbịa dịka be mmadụ adịka refugee camp bụ ndị si nata mana ọ dị nke Igbo emeghebekwa anya obere ebe ọ gbasara ịlụ ụlọ mana Igbo na-eje mba ndị afọ Igbo gụrụ ya Igbo na-eje mba ọ ife eji mara Igbo omenụkọ mere ya mgbe nke ya anyị na-azụ afịa anyị na-eje mba nya onye si maka na anyị na-eje mba bara mba uru mba ọbụla enwere ndị nwe obodo ọbụla enwere ndị nwe obodo nwe ndị na-agba obodo a mmiri ndị na-agba obodo a mmiri agbara ya mmiri obodo anyị eto Igbo so na ndị na-agba obodo mmiri maka fa na-eje mba na-emepe mba na-enwetakwa uru na mba mana akụruo ọnọdụ mma ma ọ bụ na ekwuterie ife mee bụ na abịa n'iru agụ onwe ka anyị eti tie dim ịgbapụ azụ ke nkwụcha ndị ya nata bụ ịbịa ke nkwụcha ka a mara ma onwe ife anyị ekwute na ya ọ bụla na ebugo na ọlụbe nna gị ya na onye natalụ aramatị ụta onye nọla ebe a aramatị ụta maka ike kwafa ọ bụrụ na ọ na-ege ntị ka a mara ma onwe ka ọ ga-esi wee
fionata mana ọ na-adaka iberi ife anyị nwa ruwe nwe ka ọ esi ruo ọ bụ na ị natara agha eribido ọ maka ife gbasara ịzụ afịa mara Igbo arụ na mba ụwa niile ịzụ afịa mara anyị arụ onye zụkata afịa ruo ebe o wugoro ọnọdụ were ka obodo ya ịpụtasị ya pụpa ọ na-afịa arụ ịrapụ iji gwa gị eziokwu mana akwa ndụ ka akwa ọnwụ ọ bụrụ na ị gee ntị fụ na ọ nwere ka mmiri a si eru ọ kaghị mma na ị natara be nna gị kee nkwụcha ọ bụrụ na asị ka acha asị ka ebikọ Igbo enwezi a na-ekwu ọbụcha eziokwu uche nke igwe okwu ya bụ nwa amadi na-egosi nkịta ọdụkọ ụkwụ a ga-eji ụmụ ife mere na nke Nnamdi Kanu bụ na ife o bidoro eziokwu na Igbo niile akwadoro ya mana ọ ka mma na imere ụṅara ka mma na ịkara ọnwụ ị na-aghọta ụṅara ọ na-eme ife dịziela anyị kịta bụ ndị Igbo ma ndị ọha na eze ma ndị otu Igbo ọbụla ma ndị katara arụ n'Igbo na omenala Igbo ịbịa jikọ ọnụ sị ịbịa n'obodo ọbụla enwe ndị na-eje agha nwee ndị na-akpa agha ọ ndị a na-akpa maka agha ga-ezipụ gị jebe agha ụmụ okorobịa ka a na-ezipụ je agha kịta anyị erugo ọnọdụ ịsịva bịa Nnamdi bịa ndị nke bịa n'anya afụgo na ife anụ na-azọ ụlọ etigbo ya bụ ogene anụghị ụdị ya mezie ka anyị esi wee mie anabatara m ife onye isi anyị kwuru enwe mgbe o kwuru okwu si na ife kpatara ejiro wee n'ebe anya bụ na eche na ikekwafu na ndị na-achị achị ya si biko ka a hazie Naijiria mana nwe ka o si dabazi ya anya sị ya na adịkwa ka ife ya na-azọ na adịkwa ka akwadoro gị mana aka ya hazie akpọkọ Igbo ndị na-ekwu na ana Igbo ekwu ka anyị esi wee mie ma ọ bụrụ na ife a agaba otu anyị si afụ ya ebe ọ bụ na-erute na nzọgburuta na ntụgbuta ebe a na-azọ ihe na anya ma nnata ụkwa uche nke dịka anyị tinyekwuru ọnụ ugbu a anyị afụna na Igbo ka nwere ike ikwu n'otu onye abana na emume gara aga mgbe ekwuru onye ọbụla n'obodo ụwa niile ọ gbara hagharị etu hapụ ihe gbasara ịzụ ahịa na ịkpata uche nke ọ bụrụ na-eme ya bụ ihe eji tụgiri m ama ịyọgịrị m mgbe a nụrụ agha a sị anyị echenwukwe ndị a ife da agha iberedu isobe iberedu onye na-asị na anya ama nnụ ọ ya afịa arụ n'izizi ife mbido ọbụla na-afịa arụ ọ ya afịa anya arụ ịnọkọ n'izizi a ba ya ndọrọ mana ọma nlụ ka ife na-eme kịta na-eme ndị Igbo kịta o nwere ife ọ ya aba ifu ka Igbo si ejikọ ọnụ akpa izu ejebe nyaba agha anyị mabụ na anyị emeta ogbunigwe mana kịta anyị amagoro na onwe ife Igbo ya emenwu na anyị anọnwụ ma ọ bụrụ na olue mgbe a ife na-agbụ Igbo anya saa o nwere ndị na-eji maka ife anyị akpata tata lee omenala valee na nnafa nafa na-azọ isi nafa na-azọ nke a nafa na ụjọ Igbo bịa jikọ ọnụ mara ife anyị eme anyị sị na anyị eje agha ọ na anyị eje iti egwu ọ na anyị eje iti ọkpọ anyị amalụ ụzọ anyị esi wee je onye nke a na-eje ebe onye nke a na-eje ebe onye nke a na-eje ebe ọ anyị gara kpatakpa onye ọbụla na-ada n'ụzọ mana anyị bịa Igbo bịa chịkọ ọnụ kịta Igbo anya saa
fajikọ ọnụ mara ife a ya eme ma ọ bụrụ na enwere ife a na-akpọ first plan second plan ịghọtago ya na ọ bụrụ na Igbo ya bịa jikọ nwa ọnụ rapụkena ndọrọ ndọrọ dị na ya onye a bụ nwanne m onye a bụ nke na jikọ ọnụ anyị kpa ife a ya eme na anyị afụgo ife bịara na ọ bịara ọ bụrụ anyị mere ife bịara nenu ka anyị esi wee sie ma ọ bịa ma ọ bụrụ na anyị nwanesia ka a chọọ udo ọ bụrụ na ọ dọrọ anyị asịfe oke ka anyị nọrọba anyị n'udo kwa nke nna chọrọ bụ tigbuo zọgbuo ọ ya dị njọ ndị obodo na-akpọ violence ife niile anyị na-eme ka anyị were udo a na-eme ya n'udo eziokwu na onwe mgbe anyị abịa were udo bịa ndị uwe ojii na ndị niile nọ na nche Naijiria ewere egbe gbaba ndị be anyị o wute m ana ọ na-ewute m ruo echi na ọ ya bụ na anyị si ka anyị kpaa ife n'udo mee ife n'udo achịrị egbe so anyị ọ ife a niile kpatara eji wee nwee na aka na azọ Biafra ọ bụrụ na ọ bụrụ anya mafụ Biafra Naijiria dị n'udo Biafra na enwere ebe na-akpọ ndị ọchọ pasenja nọ na politiks na-achọ ebe ahụ afụ ndị afịa ebe ọ dabata ha n'alụ wee zelu ịbalụ APC ịnọ PDP ịnọ pati ọbụla ịnọ na ya ife anyị chọrọ bụ kwụọ aka ma ebe ya eme ka Naijiria na-aga n'iru ịbụrụ onye Igbo ma ebe ya eme ka ndị bunu na-aga n'iru n'ime Naijiria mana ọ bụrụ na ọ bụ na o nwee ife tụkọtara ndị bunu ịgbarapụfa chọba ebe oghere eghe o nwere ebe oghere solusie nya isicha anya mmadụ niile erie ya na obi adịrọ m mma na ndị be anyị na-abụ oke ọchịchọ anyị na-eme anyị dịka a ga-asị na fasị mba ekwukwa na ka ya wee ọnọdụ ya nụnwa ka ya wee hazie ọnọdụ ya ọfụma hazieri ụmụ ya hazieri ụmụ ya ọ bụrụ ka esi eme nya anya saa fa na onwe fa maka mgbe anyị eri elele dị na ya thank you daalụ ndị igbelukwara igbezukọtara UGWUMBA panidara oge ndị igbelukwara igbezukọtara ọ dị mma ụmụafọ Igbo daalụnụ anyị na Ọsọfịa nọrịa na ịma ihe m gwara unu bụ na mmemme a tata ka anyị na-ebido ya ọ bụ tata bụ izizi na-afụ anyị ebe a onye mere ana m atụ anya na ụmụ ihe ahụ dị agha site na amara Chineke ọ bụrụ na ị na-anya echi ị ga-afụ nke tọrọ bịa ti anyị na Ọsọfịa Nweze Igbo anọrịa na ya bụ nwoke mara ahazi okwu jiri okwu na-enwepụta okwu n'ụdị ọ bara uru dịka m na-agwa unu ọ bụrụ na enwere m ihe ichetara n'ihe o kwuru nwere ike ịkpọ anyị n'ekwentị maka na UGWUMBA bụ ozuru mba ọnụ ọ bụ ha na ihe gbasara ndị Igbo UGWUMBA na ebe niile ya mere ihe anyị na-atụ anya bụ na uche gị ọbụla ihe ọbụla bụ uche gị chọrọ ka etinye ọnụ mee ka o ruo anyị aka nwanne m nwoke CJ anụna m ihe i kwuru CJ amaghị m ebe isi wee izitere ozi na YouTube mkpokọta okwu bụ na ka Okeke gachara soja kedu buutu ya na enwere mgbe ndị Igbo anyị nọ na isi enwere mgbe ndị Igbo anyị nọ n'isi mgbe Goodluck na-achị dịka e kwuru na ndị Igbo anyị nọ n'isi ebe ahụ kedu ihe anyị ji akpọrọ Fulani kedu ihe ndị be anyị mepụtara mgbe ahụ eziokwu ihe i kwuru eziokwu anyị ga-atinyekwu ya ọnụ mgbe na-adịghị anya maka na amaara m na ọ bụrụ na Igbo ejikọ dịka ukwu azịza enweghị onye ga-emeterekwa anyị ihe mgbe a sị na a na-aga ikpochapụ Igbo na a ga-eme nke a mee nke a mee nke a ruo ka azafụ ha ruo anyị kwuchiri ọ gwara ya ka m ji na-aja ndị nne na nna anyị ha ike esokwa m na ndị na-asị na ha bụ aka n'ogore maka na mgbe ahụ ha gbara mbọ dịka nwoke a na-ekwu a na-arụpụta ogbunigwe na-arụpụta nke a na-eme nke a etu a na-ekwu na refaịnarị ekweghị ndị Naijiria ịrụta mgbe ahụ kwa n'azụ ụlọ ka anyị na-arụ refaịnarị nwanne m nwoke si ije aga m atinye ọnụ anyị ga-atinye ọnụ mgbe na-adịghị anya ihe ị ga-amata bụ na ebe anyị na-ekwu ya gbawanyụ kama anyị na-ama ngwa eziokwu anyị ekwuru nkata n'ihu ugwu